Gbapụ ife a ịgba n'aka ị nwere onwe gị. Asị gị gbapụ ife ịgba n'aka ị nwere onwe gị. Ifeọma, asị gị gbapụ ife a ịgba n'aka ị nwere onwe gị. Gbapụ ife a ịgba n'aka ị nwere onwe gị. Gịnị bụ ka ọ gbafee ọgba n'aka? Ifeọma, asị gị gbapụ wọchị a ịgba n'aka. Oga, wọchị onye nwaanyị gweriri na bebe m esi m gbapụ. Ọkụnsi eme n'etiti. Ifeọma, ọkụ ịma na oge onye nwaanyị si wọchị a ka nwoke kwesịrị ịnụ gị rapụrụ gị. Gịnị ka ọ na-akọ? Biko nlepụta. Ọ maara ife m na-ekwu. Ama m ife na-ekwu nna. Ka anyị fụọ ndị a bụ ndị nrọrị. Ifeọma, Chinelo maara ife ị na-ekwu. Ọ maara ife m na-ekwu. Wọchị a Chinelo nye gị nyanwapụta disappointment. Gịnị ka ọ na-akọ? Oga mana ihe ahụ na-akọba n'obodo a nọ na-akọ fim ka a na-atị ebe ihe a na-eme na fim ka ị chọkwara ide mere m n'ụzọ ebe ọkụ. Ifeọma, asị gị gbapụ ife ịgba n'aka ka ị nwere onwe gị. Oke, ọ ihe akịta na mgbanaka bụ problem gị. Nnepụta ka anyị fụọ hapụ ya. Ị ga-enwekwa disappointment ma ọ bụrụ na ị gbara ife aga. Chinelo maara ife m na-ekwu. Ama m ife na-ekwu ọga. Ama m ife na-ekwu. Ka m nụpụta n'ụzọ m na-aghọrị ndị mmadụ. Wọchị ma 6 years ọ gbara ya. Ka anyị fụọ nne. Ifeọma, gbapụ wọchị a. Oga, onye a mgbanaka bụ the problem. Gbapụ ya. Hapụ ya, hapụ ya, hapụ ya, hapụ ya. Ọnwụnyere gị ya, ọnwụnyere gị ya, kwa wọchị ọnwụnyere gị ya. Agakwuru nwoke ahụ sị m ka nye gị ya, ịgbagha na ya, ị na-enwe disappointment. Mụ na gị na-esoro na-aga n'ụzọ, so ndị na-akpọgo, Jona na-akpọgo, hapụ m nwa. N'enye m nne, ị makarịrị m. Ị gara dị disappointment. Adi, gawa. Ọ mụnwa. Odogwuakataka.